Fancy girl gift there with the laqua. I would believe it. Power pass power. I'm making it. Make it. Laptop laptop I thought when ke o la bi se ato ye ni ya to ye laptop o ita ma lo da tela Them much again.
n'ọgwụ Hablo monye wota live nwa ma ebe ọ dị isi wota mmadụ bụrụ mmachi ise nwere ka ya afụ nwere ka ya afụ kwechi mana anyị fụ mmebelu ebele maka ife nwa na ọ dịrị izi mmadụ igoli ife a bịabịa nye mmadụ ọkpọ na ọ bụrụ onye oji maka ha wee bịa o were enye mmadụ ka mmadụ jide ya ka mmadụ gosi m onwe ndị abụọ bụrụ mfe jidesie ya ike iwu bụ na ọba ya eji agaba binye ya akwa mana ọ bịara ọ bụrụ onwere ọcha ntosi obinye nwabe m laptọpụ si ya binye m ya nwa bụrụ chaja ya saa ma nwe ike ọ bụrụ na ị na-afụ na net ife ọma mere ọnụ ọgarị bụ ọnụ na-aba n'ọnụ dịba ka ọ na-ele ọnụ ele ọnụ ọgụ ka ọ lere ọnụ ọgụ ọ bụla aja mmene nwanne na-emere ibe ya eyi ọtọ gozie ebe ọ bụla ị nọ nwa ọcha mmụọ na-ebute akụ ebunye wee ego ebe ọ bụla ị nọkọta alụta m mmelọta ọrụ dịpụrụ iche ya afụ ya ụma nlọwa ihe ebeta amabekwa na ọ na-alụ ọrụ mana ife mma bụ na ọ bụrụ na ọ na-alụ ọrụ ebe iweta mmiri ma ọ ya dịrị mma ma ama ndị ebute oriri adịrọ abalị ọrụ bụ ebute oriri adịrọ mma ife mma wee tie n'ọgụ ọdụ mma anyị ewere emebe ife ụwa nne n'ụlọpụ na ọrụ dibịa abago n'iru akwụkwọ na-eme ndụ obere oge ọrụ bụ na aghọtasị ọdịnala n'ọkpụrụ ọdịnala anyị ka anyị na-akwụ na ọ nakwuru anakwu mmadụ si na dibịa na-apụta na fesbuk ahazị ọ pastọ ụdụ mmepụta fesbuk so ọ na-apụta dị fesbuk ọ na-agba ndị mmadụ nọtị laik ọdịnala ahazị anyị apụtakwa ebe ahụ na-ekwu na onwe ibe dịka ọdịnala ịchọ ka dibịa na-akwuo ka pastọ nwaanyị ya na-akwuo anyị nka na-akwuo n'ụlọ ya gazie gift Italia. Ina Alicia. Ina. Oh. Adama abakwa kwa. No, hima mula ndegu abaka. Ola na bana.